bụrụ na m na gị gbachaa nkata na nkeji ise enweghị bekee itinyere ya ego a ga-abụ nke gị akwụkwọ na-akpacha nkata anyị na-akpa nkata ị na-etinye ya bekee a ga na-edu anyị na-ewere ya akwa ka anyị gaa n'ihu ekwekwala ọkụgba ego anyị ọ dị mma nwaanyị dị mma kedu ka ị mere gịnị ka ị na-erekwa n'ebe a ana m ada ọka na gị na ọzọkwa na ube na gị na ọzọkwa na akị bekee akị oyibo kedụkwa ihe ndị ọzọ ị na-ere ọka eshiri eshi ka isi ama ube dị ụtọ ka m si ama ube dị ụtọ nje ahịa ma ewere ofu dee ya ọnụ mara ma ọ dị ụtọ ma ọ dị ụtọ ya gba m aka ntị aga m azụ ya rụba agba m aka ntị ma zụọ ya ekwanụ ka isi ede ya ọnụ ị ga-arụ ya n'ime ahịa ebe ahụ ọ na-aga m arụ ya arụ ama atakịrị atakịrị taa ya dee ya ọnụ mara ma ọ dị ụtọ ma ọ dị mgbe anyị takịrị gị dee ya ọnụ kpọnsị ama ka eri ụtọ ọ dị mma kedụkwana ihe iji ka isi eme ya ọ m lọta m ewere chakol tige n'ọkụ unyi unyi tii n'ọkụ nticha unyi ahụ n'ọkụ m ewere nwa ọka m kpachichaa ya mmega ọkụ ma ọkụ m enwuru m ewere ọka kpee ya tie na-arụwa ya iji na-arụ ya gịnịkwa ọwụ ite chakol ọzọkwa ewo ite unyi mo ị dị smoke Igbo ọ dị mma na gị na ọzọ n'ube nke akwana gịnị ka nke a bụ kewe ayọ ewo ada jikwara n'ọrụ igwe gaa n'ihu nke ka isi eme ya ọ m were n'igwe ekwu m ewere na ịkwapụta ya o mejie ni bịa were nu bombastic side eye. Ma bịa were igbe m tie rụmana ọka ma ahịa ebido nunu ndị mmadụ na-agbapụkwa gị aka ahịa a na-agbapụ m agbapụ kedu ka gị na ndị mmadụ si akparịta ego ole ka ị na-ere ha ana m ere ofu ukwu ego ole aka ewu 500 narị ise ụdị ego ole biko ana m ere ọ na ndị ukwu 500 ndị ntakịrị 300 ndị sochekwenu ndị ukwu 400 ndị ha jụọla oyi n'ọkụ ka ha weta nna gị